nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Eko 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gbazie gị o siri mee. Ntị ịchọ ịma ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwajizie gwa ndị ya adịghị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ kerenụ ya nnọọ anyị Igbo mọrọ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 4 nke ọnwa ise bụ abalị 4 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ n'ụtụtụ taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya odogbo awụchago m na wata ọ dị n'ụtụtụ a na-abịa ịbịa gbuwe oge ọbụla ịmasị ọ na-abịa ihe karịa sị tụọ ya aka anyị ga-eleba ya anya n'ebe o buru ibu n'ụtụtụ a isiokwu a dịka mkpa isiokwu a adịka gịnị mkpa agwara m gị eziokwu agwara m gị gịnị eziokwu gezie ntị ndị uweojii steeti Rivers ụmụnna apụtala ha kụwa akị nsugbe apụtala ha kwuo na ka ọ dị ọhaneze ha gecha ntị na nwaanyị ọbụla nwara anwa nara nwoke ego na-agaghị gazo oku nwoke kpọrọ ya nwaanyị ọbụla nwara anwa na nwoke ego na-agaghị gazo oku nwoke ahụ kpọrọ ya no way punishable offense na nwaanyị dị otu adaala iwu a ga-eji ata ya gịnị ahụhụ amamme na weta ma ụtụtụ ọma nọ anyị ji aka na unu n'ọfụma unu tetere unu rahụrụ tetekwa ọfụma n'ụtụtụ a anyị si udo duru unu nke onye chiri ya zero ndewo nọ wee bụrụ ya Anita ka ọ dị ọbịa late eze late ọ nọ n'ụlọ o nwere isiokwu anyị ga-atụle n'ụtụtụ a ka ọ dị ndị uweojii steeti Rivers apụtala kwuo na nwaanyị ọbụla garala nwoke nara ya ego ikekwe gị na nwoke ahụ na-agbado gị ọ na-agba gị enyi ya gaa sị gị bịa tụọ daanị na nke ya gị si ya I don't have transport my gas finish enidiri m ime aka m enidiri m ime isi m I can't, in fact I cannot come ya sị gị how much gị si ya nyeno gị 10k ya enye gị
ndị uweojii steeti Rivers sị nwaanyị ọbụla kpara agwa dị otu a nwoke ahụ enye ya ego ya ajụ ịga zuo okwu ahụ na o nwere ntaramahụhụ so ya. Gịnị ka ị nwere ikwu gbasara nka? Uche ịma na ihe a akpọlala ụfọdụ ndị mmadụ mmụọ maka nwoke nyere gị ego sị gị na gị bịa ikekwa ị gwara ya ụmụ ihe dị otu ma ọ aṅa nwee m isi m nwere otu ọ dị aga m ebunwe isi m otu ahụ abịa makwa na nwee m ego m ga-eji agba ụgbọala ya were ego nye gị gị jụ ị ahụ gị rie ego ahụ n'ọnọdụ na ịma ihe nu ụfọdụ ụmụ nwoke werela maka ya mee ihe dị otu ma ọ abụọ kpọla ụfọdụ ụmụ ma ọ bụ m ihe ntị na-eme gịnị na-asọ nsọ. Ndị uweojii steeti Rivers sị nwaanyị ọbụla kpara agwa dị otu a na o nwere ntaramahụhụ so ya. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a sị gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Ị kwenyere n'ihe ahụ ndị uweojii steeti Rivers kwuru ka ọ bụ na ikwenyeghị na ya? Kedu ebe ịkwụ akpụ? Gawa na Facebook anyị, ịgaruo na Facebook ndị Eko FM gị taịpụọ Eko FM search ya gị kiriwe anyị live. Nwekwana ike zibata ozi gị gwa anyị ihe ị chere gbasara maka nke a. Ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard. Gee ntị. Mba England azọpụla ụkpụ ịmachi ịdị na-eresi ụmụaka mba ahụ mmanya na-enye ikike n'ahụ bụ energy drinks. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 esoghị m na mbịakọta ọnụ n'ụdị coalition ịkwapụ Tinubu n'ọkwa ọchịchị ka onye bụbu onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Hadi Sirika kwuru. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu gọvanọ steeti Anambra nchekwa na ịtụtegharị ọnọdụ akụnụba steeti Anambra ga-abụ ihe m ga-akacha eleba anya ma ahọpụta m dịka gọvanọ steeti Anambra ka onye ji ọkọlọtọ otu pati APC azọkwa gọvanọ steeti Anambra bụ Nicholas Ụkachukwu kwuru. Ndị ọkpa egbe banditi egbuola otu nwoke ọwụ na steeti Nasarawa kụnye nwanne ya nwoke ọ dị ndụ ọnwụ ka mma bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mkpamkpa ndị ọkpa egbe banditi na-akpa aga m eji maka nke a kewapụta ndị uweojii steeti bụ steeti police ka Tinubu kwuru. Otu na-ahụ maka igbochi nje n'ala anyị bụ NCDC apụtala mee ka ọha na eze mara na mmadu 3 ebute ha na ọrịa oke lassa fever na steeti Edo nakwa na steeti Ondo. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu emeela ka ejuru ugwu na nsọpụrụ mara ọchịchị ya ka onye na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọha na eze bụ Mohammed Idris kwuru. Enweghị nchekwa ndị Boko Haram anaghị eji ihe ha kwenyere na ya egwu ebe ihe ka ha mkpa agwụla ịdị na-egbu ndị okpukperechi Muslim na ndị okpukperechi ụka Kraịst ka Ndume kwuru. Mba Amerịka anabatala ka enye ala anyị bụ Naịjirịa ego enyemaka dị nde $32.5 million $32.5 million iji buo agha megide agọrọ. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kpụpụta ọnọdụ gbata na mgbago ugwu ala anyị iji zọpụta anyị ka ndị okenye mgbago ugwu gbara Tinubu. Ụgbọ mmiri kpuru na steeti Niger atala isi mmadụ 29 29 people
ebe a zọpụtara mmadụ 50 people bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịnọkwa ndị uwe ojii azọpụtala otu nwatakịrị ọwụ nne ya liri na ndụ na steeti Kebbi. naanị n'ime ọnwa asatọ ọchịchị etiti nwetara ego dị tarị naira 20.59 20.59 trillion naira bụ ego ha nwetara na-abụghị site na mmanụ ala. nwaanyị ọbụla narala nwoke ego ma jụ ịga zute ya bụ agba nrụrụ aka ma bụrụkwa nke ekwesịrị inye ntaramahụhụ ka ndị uwe ojii kwuru. otu nwaanyị ọwụ dị afọ 21 ejirila mma magbuo di ya na steeti Delta bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe mberede okporo ụzọ mere na Abuja atala isi ezinụlọ mmadụ 4 bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham na akụkọ akụkọ Vanguard. ọ dị egwu ike agwụla mere eji eti ya bụ mkpu na-etisi ya ike. ị na-agbala n'ụzọ kpachapụ gịnị anya. ndụ enweghị duplicate, ndụ enweghị ihe ndị oyibo na-akpọ copy. onwe ihe dịka ebichala m part 1 ọ fọrọ part 2 ị hụrụ part 2 aga m adị careful, aga m emezi ya ọfụma, aga m akpachapụ anya. no, ịnwụrụ ala ịnwụchago. ndị pasenja na-eji gị, driver jiri nwayọ gị sị hapụ kene m aka, ịmakwa onye nwụọ. ihe a bụ my 29 years experience na steering. ha akọwa ebe ha mụrụ ka esi anya ụgbọala. ihe nji mụọ driving awụ automatic, manual. eji manual mụọ n'ihi ị gaghị akụziri m ihe nọ n'ụgbọala. automatic wụ n'ofe nkụpụnyere m. awụ m ndị a ji automatic mụọ ụgbọala, eji manual mụọ ya mgbe a na-adọ ya adọ ucha na eme ya kpakpakpa gị na-eto ọnụ. ọ dịghị n'ihe mberede gịnị okporo ụzọ. ọbụla dị ndị rụpụtara ụgbọala na-enwe ihe mberede okporo ụzọ. ma ya fọdụ gị nwa. ọ dị egwu. otu nwaanyị ọwụ dị afọ 21 ejirila mma magbuo di ya na steeti Delta. ozu ya adọrọ. mere anyị ji ekwu ya ekwusi ike. tupu gị na-ekwu I do, mara onye ị na-ekwu gịnị I do with, mara onye gị na ya na-emekịta ihe. ọ dị oke mkpa. mgbe gị na ya na-ayị nwaanyị elela gị otu a maa gị aka n'obi. mgbe gị na ya na-ayị o nweela ka o si bulie gị elu, maa gị aka ntị godu. gị sị ihe mere nji like ya Cynthia wa alikere vibe ya. alikere vibe ya. nwaanyị gbasiri ike. nwaanyị weligodere aka maa nwoke aka ntị. gị sọ ga-echenji. mgbe gị na ya na-ayị ọ nọ n'otu a were ekwentị gị gbaa ya n'ala gbaa. ma olee ihe onyonyo gị kụwa. ekwentị agbawa. gị sọ ọ ga-agbanwe ka ilewegodo anya eti ya n'ekpere ngwanụ. ọ dị ego anịyo. ndị uwe ojii azọpụtala otu nwatakịrị ọwụ nne ya dịrị na ndụ na steeti Kebbi. kedu ka onye nne ga-esi ka obi buo nwa n'afọ 9 months mụpụta ya bịa ligha ya na ndụ? Uche, ọ na-awụkwa 9 months, ọ na-agafekwa 9 months, 40 weeks. ịhụnanị ya 40 weeks. onye nne dị otu akacha obi mụpụtazie nwa ahụ lie ya na ndụ. ama m ụdị ụbụrụ ndị mmadụ nwere. kedu ihe na-akwado ha? kedu mmụọ na-akwa ha akwa si ha mee ihe dị ụta mee ihe dị ụta? nwa ibu n'afọ. ọnwụ na ọ ma na ọ ga-eli nwa na ndụ, ọ kara isi oke ngwanụ mgbe ahụ ọ nọ n'afọ ya chigbuo ya. ndị mmadụ nwere obi ọjọọ. hapụ na ịmụpụta ya amụpụta. hapụ ibi ịtawa ahụhụ. ọ dị ego ka ọ dị ndị okenye mgbago ugwu Northern Elders anọ na-arịọ Tinubu si ya biko kene ya bịa kwupụta ọnọdụ gbata state of emergency na mgbago ugwu ala anyị iji hụ na ọ zọpụtara ha. na ya bụ ikwe ekele ya feela nku aka na ebelebe egbuola na mgbago ugwu ala anyị.
a na-arịọzi Tinubu arịrịọ si ya biko kene ihe ahụ o mere na steeti Rivers ya bịa mee ya ya biko na ha na-anwụ anwụ ha na-efu efu ndị ọkpa egbe bandit nyere lekwenụ nnọọ otu esi tọọ nnọọ mgbago ugwu ala anyị ka ebe a na-eli ozu ya bụrụzi ọgba ya ebe a na-alụ ọgụ ka ọ dị mba Amerịka anabatala ka enye ala anyị bụ Naijiria ego enyemaka dị nde $32.5 million $32.5 million iji buo agha megide agụrụ. Ọ dị egwu na ike gwọrọ ọkwa anyị anụ na yọm kedu mgbe anyị ga-anụ dum na-aghọta anịtị na ahụ ego a dịka nke ga-eru ndị ogbenye dị na Naijiria aka. Uche nwaanyị ọma gaa n'ọzọ gaa n'akwụkwọ ọzọ biko gaa n'akwụkwọ ọzọ maka nke a ka hapụ igbu oge na nke ebe ya ihe na-akọwa bụ na ọ gaghị eru ndị ogbenye aka. no way ya wee otu anyị nọrọ yọm anyị agaghị anụzi dum. ị ga-echewere mgbe ị ga-anụ dum 5 years coming nube dum. mgbage ntịle ihe onye minista na-ahụ maka mgbasa ozi na nduzi uche ọhaneze Minister of Information and the National Orientation kedu onye ọwụ Mohammed Idris ọ sị Tinubu emeela ka ejiri ugwu na nsọpụrụ mara ọchịchị ya. Uche ọ eziokwu nwaanyị tinye n'okwu a maka ghọta m ihe Mohammed Idris na-ekwu ugwu na nsọpụrụ na-ebe nsogbu adị ọ dị egwu kode ka anyị gbapụ ya ọsọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post bụ ebe mgbadamgba nọ wee gbaa gee ntị nwune ndị uwe ojii awakpola ebe ndị otu nzuzo na-anọ na steeti Imo nara ha mgba ọgụ ha ma nwụchie otu onye a na-enyo enyo ịbụ onye otu nzuzo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu kwesịrị ịtọhapụ Nnamdi Kanu oge eruola mgbe ndị Igbo ga-eteta n'ụra ka otu World Igbo Congress kwuru bịa nwanna mechie gị ọnụ ịkpụrụ ndị ọkpa egbe bandit ụgwọ n'okpuru ọchịchị gị ka onye ji ahụ maka oguru ruo onye bụ Mmadu Shehu gbara Erufai bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị etiti ekwupụtala ụbọchị Fraịde echi na-abịa abịa dịka ụbọchị ezumike n'ihi mmemme Eid Maulid bụ mmemme ndị okpukperechi Muslim ji eme maka ncheta ụbọchị amụrụ onye amụma Muhammad. busanụ ngwa ọgụ ụnụ gbaso n'udo ka otu ọhaneze ndị Igbo gwara ndị na-akwado Simon Ịkpa bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe enye n'iwu ka akpọchie otu nwoke ọwa aha ya bụ Ibrahim n'ụlọ mkpọrọ maka ịkụgbu ọyị nwoke nwa ya nwaanyị. Mwakpo awakporo steeti Benue na Plateau, ndị DSS akpọpụla mmadụ 9 a na-enyo enyo na aka ha dị na nke a n'ụlọ ikpe. Otu nwatakịrị nwaanyị ọwụ dị afọ 21 ejirila mma magbuo di ya chọm na steeti Delta bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụgbọala ukwu Terela Dangote akpọpịala otu ezinụlọ na steeti Enugu. Tinubu atụgharịala obodo anyị abụ Naijiria ya bụrụ obodo otu onye na-atụzi ihe na-eme ka Dele Momodu kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ji ọkọlọtọ otu pati XDP zọọkwa gọvanọ steeti Ondo n'afọ 2024 gara aga bụ Bamidele Akimboye anwụọna.
ndị uwe ojii apụtala mee ka ọha na eze mara na mmadụ 10 nwụrụ n'ihe mberede okporo ụzọ abụọ mere na steeti Enugu. Ọ dị egwu. Ọ dị egwu. Uche ka mkpụrụ obi ha zuo ike na ndụkwa. Amen. Ịma a na-ekwu ya, o nweghị ihe a ga-eji atụnyere gịnị ndụ. Eziokwu. Gị bụ onye dị ndụ, dị happy. Gị bụ onye dị ndụ, nye Chineke gịnị ekele. God why? God why? God why? God why? Ibe m emeta, ibe m alụọla nwaanyị, ibe m arụ ọnụ ụlọ, ibe m na-agba ụgbọelu, ibe m na-eme nke a. O nwere ihe a ga-eji atụnyere ndụ? No way. Ama m na-aghọta. O nwere ihe a ga-eji atụnyere gịnị ndụ? No way. Ọ dị egwu, leenụ ya, mmadụ 10 nwụrụ yesterday na steeti Enugu n'ihe mberede okporo ụzọ abụọ mere na steeti ahụ. Ka ọ dịkwa, ụgbọala ukwu terela Dangote akpọpịala ọtụtụ ezinụlọ na steeti Enugu. Ọkwa otu akụkọ ahụ. Ama m na aghọta, amaghị m ma ị na-aghọta. Ọ dị egwu. Ka ọ dị mwakpo awakporo steeti Benue na steeti Plateau, ndị DSS akpọpụla mmadụ 9 a na-enyo enyo n'aka ha dị na nkea n'ụlọ ikpe. Akpọrọla ha gaa ụlọ ikpe. A ga-ekpekwanụ ha ikpe, Uche? Ọwa ajụjụ. A ga-ekpe ha ikpe a ruo afọ ole? Ọwa ajụjụ dị oke mkpa. Mgbe ọbụla a ga na-abịa ikpe, a ga na-abịa ụlọ ikpe, mgbe ọbụla a ga na-abịa ụlọ ikpe. Mana lee nke Simon Ekpa na Finland. Ekpe ya ozugbo ozugbo. Chabie okwu. Onye na-aga mkpọrọ aga mkpọrọ. Ka ọ dị, ọchịchị etiti ekwupụtala ụbọchị Fraịde echi na-abịa abịa dịka ụbọchị ezumike n'ihi mmemme Edu Maulid, bụ mmemme ndị okpukperechi Muslim ji eme maka ncheta ụbọchị a mụrụ onye amụma Muhammad. N'ihi ya, ịbụrụ onye ọrụ bekee, tomorrow public holiday. Nọrọ n'ụlọ gị na nwaanyị gị nọrọ kene, nọrọ zuo n'ike, zuo ike, rest, zukwa n'ike. Ka anyị kpọ nke ahụ n'ọnụ. Onye ji ahụ maka ụbụrụ uru onye bụ Mmadu Shehu apụtala gwa El-Rufai na ya mechie ọnụ. Ị hụrụ okwu ahụ ọ na-ekwu na ọchịchị etiti ji apụ ndị ọkpa egbe bandit ya kipo quiet, ya gba nkịtị. Na o mekwara nke ya n'oge ọchịchị nke ya, nwa na ọ kwụkwara ndị ọkpa egbe bandit ụgwọ. Ihe ọ bụ ụdịrị akụkọ ekwesịrị ịdị na-anọ n'obodo anyị abụghị Naịjirịa, na a na-akpọ ndị ọkpa egbe bandit ụgwọ. Ndị ọchịchị anyị na-ekwu, ha ji ọnụ ha na-ekwupụta. Ọ dị egwu. Ike gwọrọ ndị uwe ojii steeti Imo akpa ha na mkpamkpa dị egwu na steeti Imo, kpọmkwem n'ọkpọ ụra ata dị na kansụl ime obodo Were North nke steeti Imo, bụ ebe ha nọ wakpo ebe ndị otu nzuzo na-ezo. Wakpo ha ya ụfọdụ ndị gbafuo, aga aka ka egbepe, nwere otu nwoke ọwụ chim. Onye nke ahụ emepe ọnụ na ọwụ cultist, na ọwụ onye otu nzuzo, jiri ọnụ ya kwupụta. Ya bụ eze udele ga-ekwu na onye chụrụ ya ọzọ n'aka ndị uwe ojii. Dimkpa ha ka gị, dimkpa ha ka gị. Ihe pụtara ụwa bụ ime otu nzuzo, ime otu nzuzo, na-aṅụgharị ọgwụ ike, anya na-acha gị nzu, na-acha gị ọbara, akpụrụ drọs n'aka na-agagharị. Ọ gwụchala ihe pụtara ụwa bụ ime. Ọ dị egwu. Nwere ka ọ dị na-abịaghị bịa gbuwe oge ọbụla ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch. Gee ntị. Ndị uwe ojii azọpụtala otu nwoke ọwụ chọrọ iji aka ya egbu onwe ya na steeti Anambra site n'irigoro n'elu high tension pole. Bụkwa akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na amụnye na otu nwoke ọwụ ọkụ na steeti Benue maka ịnara mmadụ ọgba tumtum ya. Ukporo ntụtegharị njibata n'ọchịchị eweghachiela ugwu na nsọpụrụ a na-enye ala anyị bụ Naịjirịa gbaa gburugburu ụwa, ka Tinubu kwuru. Ebelebe. Onye isi ala si na ala anyị bụ Naịjirịa erigen ya na respect ya na ebe mba ụwa dị, ebe mba dịgasị iche iche nwere n'ụwa mere gịnị dị n'ọkwa na policies reforms ndị o webatara na gịnị n'ọchịchị. Amen. Na ghọta. Ọ dị egwu. Ka ọ dị, ndị uwe ojii azọpụtala otu nwoke ọ bụ chọrọ iji aka ya egbu onwe ya na steeti Anambra site n'irigoro n'elu high tension pole.
uche na-ahụ Anita kedu ihe ga-eme nwoke mmadụ dị ndụ ga-eji kpebiere onwe ya iji aka ya ewepụ ndụ ya? uche onye nwụrụnụ gbara lọsụ eziokwu ka m na-agwa gị. Ọkwa ya nọ. kedu otu mmadụ ga-esi nnọọ lechie nnọọ onwe ya wụrụ ka ọ kwụgbuo onwe ya ka ọ rigo n'elu polu high tension? Ụwa na-atọkwa ụtọ. ụgwọ na-atọ gwogwo gịnị? This life dey sweet. gịnị ka ị na-akọ? Ị hụrụ life a? ihe ọbụla ọ It is sọrọ ya sweet. wụrụ ihe ọbụla ọ sọrọ ya wụrụ. Ịdịzie lucky na ọ bụrụ onye dị single, ịka dịgode range 2020 something. ị ghọtala? Lee ụwa kpọrọ iwe. Hey! Lee ụwa mee gịnị kpọrọ iwe, ya enwezie nwa bebi ọwụ gị na ya na-akụrịsibe. ịbịakwa uche Gị na ya na-edisive godi ome ụlọ. uche nke nwa bebi ahụ pụtawa ebe ahụ biko Ha! pụtawa ebe A ahụ. na-ekwu n'ihe dị n'ụtọ ụwa a na-ekwu okwu ya. ọ naanị nwa bebi nọ n'ụtọ ụwa. Imagine mmadụ nọrọ ndụ onweghị nwa bebi ya na ya na-acha. Ọ ga-adị n'boring na uche ị hụkwala ekwuola ya, ndị uwe ojii ekwuola ya. Ọ na-emekwa nwa bebi ahụ nyekwa nwa bebi ahụ ego, nwa bebi ga-erikwa ego ya. Mana ndị uwe ojii steeti Rivers si na nke a bụ agba omekome. Ọ wee napụ mmadụ ego n'ụzọ aghụghọ. mgbe ọ na-emekwanụ nwa bebi kwanụ. Ọ dị egwu, ụwa dị ụtọ. N'ihi ya ahụghị m ihe mere ị ga-eji ewere aka gị ewepụ ndụ ọ na-abụghị gị nwa kere. Ịdị ndụ ahụ dị gị iji ụkwụ gị aga. ị na-ahụ ụzọ. Ihe na-emetụ onye a n'isi. Ihe na-emetụ nwoke agaragaria elu high tension pole na gịnị n'isi. Maka na onye ga-eji anya ya abụọ uche ya rigoro elu pole na ihe na-esiere gị ike ọ naanị gị. Oke uche onye a chọrọ igbu onwe ya ugbu a mgbe ya gaa ụlọ ọgwụ ọ ga-ahụ ndị ụkwụ ha kogidere n'elu, ndị na-ekpegodo ekpere ka ụkwụ a umegodu ka ọ dịgodu mma, ka o rugodo ala ka ha pụtagodu. Ọ ga-ahụ ndị nọ na life support mana ọ chọrọ iwepụ ndụ nke na-awụ ya nwanyere onwe ya. Ọ dị egwu ọ wee bụrụ ya. Ọ dị amụnye n'otu nwoke ọwa ọkụ na steeti Benue maka ịnara mmadụ ọgbatumtum ya meshin ya. Ị bụrụ onye na-ege anyị ntị iji akpa agba dị otu a, otu ụbọchị a ga-amụkwa gị ọkụ. Agbara m gị eziokwu, this one n'obi meme. Onweghịkwa ihe dịka egwuregwu a na-egwu ebe a. Ama m na-aghọta onwe ihe dịka ọchị, enwe ihe dịka ọchị ebe ị pụtara ụwa itinye mmadụ ibe gị n'ihe anya mmiri. Mmadụ buso ọgbatumtum ya ga iburu na-aja eze. Ọ bụrụ ya ore o. A ga-amụ gị ọkụ otu ụbọchị. Ọkwa o buru ya ore, ọkwa na ọ ga-agba ya. Aka ga-akpararịrị gị. Agwara m gị eziokwu. Maka m na-agbara gị n'ụtụtụ, ị nwere ike ị gaghị anụ ha okwu ọzọ. Ọkwa ị pụtara ụwa itinye mmadụ ibe gị n'ihe mgbu ya na-atọ gị, ahụ na-atọ gị zịrịzịrị, a na-etu gị pablo na-etu gị bọs, isi na-ala gị elu. A ga-amụ gị ọkụ one day. Agwara m gị eziokwu. Ọ dị ka anyị nyonyeke n'anya na akpụkpọ akụkọ dị sitesiman. Gee ntị. Bụ n'obi bụ ime steeti Imo ka ọ bụrụ steeti nlereanya na steeti a na-anọ na ya akpata ego n'ala anyị bụ Naịjirịa. Ka osote gọvanọ steeti Imo bụ Ekemaru kwuru bụkwa akụkọ mbụ anyị hụrụ na akpụkpọ akụkọ dị sitesiman. Na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmemme Edu Malid ọchịchị etiti ejirila maka nke a kwupụta ụbọchị Fraịde echi na-abịa abịa dịka ụbọchị ezumike. Ndị ụlọ nzukọ omeiwu ala anyị adọọla otu ule WAEC aka na ntị gbasara iji igwe kọmputa ele ule. Bụcha nnọọ akụkọ ndị anyị hụrụ bịara ahịa na akpụkpọ akụkọ dị sitesiman. Wee bụrụ ya eji n'aka na ị nụrụ ya nke ọma. Ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm na nke ụtụtụ taa. Nọrọ ebe ahụ eme na ngagharị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-eleba ya anya dịka anyị si wee gwa gị bụ okwu a ndị uwe ojii steeti Rivers kwuru na nwaanyị ọbụla gara nara nwoke ego na-agaghị gazuo oku ihe mere o ji nara ego ahụ. Na nke a bụ iji ụzọ aghụghọ nara mmadụ ego n'ihi o nwere ntaramahụhụ so ya. Ihe a bụ ọpdeti a na-enye ụmụ nwoke ibe m. Ịwụrụ nwoke ibe m nwaanyị onwe na ka nwaanyị si na-aga ego jee gbaa ya akwụkwọ na court. Ị ga-akash out. Ndị men association. Ị ga-akash gịnị out. Nọrọ ebe ahụ eme na ngagharị. Anyị lọghachie anyị agbapụ ya ọsọ n'ụtụtụ a agagharịkwala agagharị. Jizọs bịara n'ụwa nwa n'ihi mmehie mụ na gị.
Sound of the city. Okwu 100.7. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ anyị alọghachiela n'ụtụtụ a. Gee ntị ya bụrụ na redio gị dị gị ebe dị anya, bukọta ya nso, gbalie ya elu, maka na o nwere isiokwu dị oke mkpa anyị ga-eleba gịnị anya. Ịma asị ọ na-abụ ihe karịa sị tụọ ya aka, ihe karịa sị tụọ ya gịnị aka. Kedu ebe ịkwa akwụ n'okwu a? I kwenyere na ya bụ ihe ndị uwe ojii steeti Rivers kwuru. Gee ntị na nwaanyi ọbụla narala nwoke ọbụla ego jụ ịga oku o ji nara ego ahụ, na o nwere ntaramahuhu so ya. Na nwaanyi dị otu a, nwoke ahụ o mere ihe ahụ ka obi gaa ụlọ ikpe gbaa ya akwụkwọ, nwoke ahụ dameji ọbụla ọsị kwụọ ya ka a ga-akpọ ya. Kedu ihe nwere ikwu gbasara maka nke a? Ị kwadoro ya ka ọ bụ na ị kwadoghị? Maka na ụfọdụ ndị ga-ekwusị, kedu ka nwaanyị si n'ọrụ onwe ya, nwoke abịa ọfọsụrụ ya afọsụ, mama m na-aweta ọfọsụrụ ya afọsụ, ọkwa nwaanyị n'ọrụ onwe ya, nwoke achatịwa ya si ya baby I love you, ọ manyere ya aka n'akpa. Kedu ebe ịkwa akwụ n'okwu a? Wee bụrụ ya ị na-akwado ya bụ ihe ndị uwe ojii steeti Rivers kwuru ka ọ bụ na ị naghị akwado ya? Ya bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu anyị ji n'aka, ị ga-agbalị gaa na Facebook anyị, iruo na Facebook taịpụ Eko FM, klikie ya, kiriwe anyị live ebe ahụ, zibatakwara n'anya ozi gbasara ihe ị chere na isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ya bụrụ na ị chọrọ ịkpọbata tinye ọnụ n'okwu a, ị ga-agbalị bulie ekwentị gị, kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma ọ bụkwanụ 0707 454 1014. Ịkpọbata ga-egbalịa tinye ọnụ n'okwu. Ewo nke a kụchapụla. Ị bọọla chi ye? Ị bọọla chi? Ụtụtụ ọma.
Uche Clever. Ọ dịka ọnụ Kisili Eluche Nwafọ Ogwe were West Top Progress ana m na mgbisi na-akpọ. Ndewo. Clara ekelekele m. Anita, ndewo. Biko soro m kelele m Chineke nwa m nwaanyị ihe ọma Eluche Blessing Eluche mụrụ n'ọtụtụ a. Amen. Amen. Ana m ekwusi nwa anyị ọwụla ụnara nwoke ego ma n'ụzọ dị otu awụrụ na nwoke ha azụcha gị na skuul gaa ya ekwekọrịa ya azụcha gị na skuulu nyere ka gị dụọ ọrụ ma ọkwa mmepe shedi ya eru n'ikpeazụ jụ chiga alị ya ma ọ gwa gị nkwa ụlọ gaji ya nwoke ahụ ya gba gakwa na kọt orure nke ọzọ awụrụkwa ọ bụrụ na nwoke ahụ nwoke aghara ya ya pụ anụ ụzọ ya arapụ pesup kpọrọ gị eji arapụ pesup nọrọcha pesup ya zee gị ugwe nke ahụ ọwụ onye ofu ogiri onwe ihe na-achị ya ego lara n'isi ya dịka Kinsili Eluchi agajiele nụ. Ndewo. Ya gaziere gị nọ dịka Kinsili Eluchi na Facebook anyị n'ozi nke a si n'aka Evangelist Praise God ọ sị na onye ọbụla nara na nwoke ego ji ịgazu okwu o ji nara ego ahụ n'ọwa ihe ndị oyibo na-akpọ breach of agreement ma ọ bụkwa no contract na ekwesịrị inye onye dị otu ahụ ntaramahụhụ ọ sị ka anyị jiri otu a fight wa corruption ka ebudo ebe a na fight wa corruption ọ dị ego nke ọ dị ahụla m nke gị na Facebook anyị oke si masị ohi ọsọ ụtụtụ ọma uche na neta na o kwenyere n'ihe ahụ ndị uweojii steeti Rivers kwuru na ụfọdụ ụmụ nwaanyị ugbu a jizi ụmụ nwoke akash out. Anyị ahụla nke gị n'ụtụtụ a Sweetie PL ọ sị ekwenyere m ekwenye ya gaziere gị ịbọọla chi Uchenna Nwaka ụtụtụ ọma adị m nnọọ ma gbapụ ya ọsọ nọ chief mmadu ka nara enyi ha wan esi m ụmụ akọba village ibekwembere na-akpọ nye ndị emego ugbo ma nwaanyị ọwawo mmadụ ka a na-arịa ọwụ na mmadụ ka a na-arịa enwenanya ya na ihe n'ebe ahụ nwụ ịma afọ onwe ha dịka compromise kwụyọtara m na-eme ịma ihe ndị bekee na-akpọ compromise ya sisi nkwekọrịta elee ihe mmadụ mechaa ihe ga-egbu ya I go give you this, you go give me that. Yeah, you take this, you need that Arabiaga. Our cheating. Our cheating. So I am the cool 1 year before I give you marry her sign a gymnast. What if I know that when you believe I go 50,000 take a wine. Of a girl later to take a go, did 1 year go marry you, and there. Oh, go 50. Give go 50,000. Which a guy take a wine. Which a one chief. Nobody have money. Nobody have money for the money. I try and even one day. And I'll tell them, which I not what we believe. I'm not saying only the area knew. Thank you. On your barabania, think about people go on what you work. What I want to go back up and you see you want to make it. Upon the family of that, we come in a compound, I go nago. Only give self, you will give 50,000. After that, I get up of a soup. What teenage Africa Clara of a soup? Clara, Yakawagon. What I am naming. I am the cool. What are we going to do? How will you believe it? What I am naming. I am more cheap market. Chief Marka in your Hawaii. This will work about the Mojo Comedina. Work a son on you, why there are too much. Gaziere Chief Matokalaria. Oh, Diego. Facebook anyị n'ozi nke a si n'aka Joy Philip ọsọ ụtụtụ ọma Oguche na Anita na ọ na-akwado ihe ahụ ndị uweojii steeti Rivers kwuru na ka ọ dị ya bụrụ na ị gaghị aga ịza nwoke anakwala ya ego erikwala ego ya na ọ dị very very bad ama mme na aghọta ọsọ dị very very bad mana uche enwekwara ụfọdụ ụmụ nwoke ndị na-ekwekwa ụmụ nwaanyị nkwa aga m enye gị nke ngwa bịanụ ka ịhụ nwaanyị abịa ha ahụcha ya onye ya ele ihe isi anyị meenu mgbochi ọzọ ka anyị discuss for now ka anyị kpugodo maka ụmụ nwaanyị na-akachi obi na-eri ego nwoke nsogbu adị ka ọ dị ahụ na m nke gị mụ na Chimsa ga Precious ọ sị this one no follow na onwe ihe ị ga-enye in return ọ dị egwu ị bọọla chi ndewo welitetu olu gị ahụ eli nwaanyị ọbụla na-eri ego nwoke ya gbado anya ọ bụ ya richa afọ
ya richa ya dị echere ịkwụ ụgwọ ọkọ ọbụla ga-ewepụta n'ego na ụwa Naijiria dị ụta na ọ na-azụ nwaanyị ya ọ kwesịrị ime ihe si ya ọrụ na ọ walolo ka esi na ya kwesịrị ka n'ụlọ ga-alụ ụlọ oge ahụ ọ na-azụ gị na skuulu gị gacha skuulu pụta sị na ị ga-alụ ibi ya ka ihe wee obunobi uche gị mere iji na-eri ego ya ọ dị mma mụ nwawo nwaanyị ama m levụl m na-ana nwoke ego ama m ngọ ahụ biko lekwa ihe m na-aga anabata lee nke m ga-anabata ọrụkwana na-eme ị ga-emere m ihe a gị chọwa ka m kwụọ gị ụgwọ emekwala biko ọwụrụ echi gị sị ọgwụ ụgwọ gị ụmụ nwaanyị anya m dị kefụ ụmụ nwoke ọbụla gbuo gị elu echi nwoke ha aba mkpọrọ garụ na ọ maka gị ụmụ nwoke rụcha na-ahụ n'elu isi ụmụ nwaanyị ndewo ya gaziere gị nọ ọ dịkwa na Facebook anyị n'ozi nke a si n'aka Nwaorie Ugochukwu o si Alaba International Market dị na Nazi Owerri zibata ozi ọsọ ụtụtụ ọma my good people of Eco FM n'uche nke ya o ịbụrụ nwaanyị anyị ma na ị gaghị edeliva biko hapụ ana na ego nwoke anụta gaala ihu nwaanyị ọma n'ozi nke a si n'aka Precious Ndubuisi ọ si uche ụtụtụ ọma nụ ndị niile nọ na studio ebe a na ụfọdụ ụmụ nwaanyị ewerela ihe a na-eme biznes na-eme ihe mgbere ahịa na-azụ ahịa maka ịnara ụmụ nwoke ego na ọ wee welcome development na udo dịrị anyị ka ọ dịkwa anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a nọmzi ọsọ ụtụtụ ọma na biko gọọmenti ha biko ma ekwe iwu na nwoke ọbụla ga-achọ ịdị na nwaanyị ya na ya jọsụrụ mitie in the name of relationship relationship na-agaghị last 24 hours na-emekwa iwu na ya ọ dị ego gbalịala ọ dị ego ka ọ dị ya bụrụ na ị na-akpọ ndị ọzọ anaghị ekwe ka itinye ọnụ n'okwu gawa na Facebook iruo na Facebook taịpụ Eco FM kiriwe anyị live zibatara anyị ozi eji n'aka na gị nwa bụ nwaanyị na-ege ntị o nwere otu ihe ma ọ bụ abụọ ị na-aghọta n'ụtụtụ a ntị gị ọ dịkwa ya my gas finished yesterday achọrọ m ime isi ya sị gị baby come now baby please come gị sị abeg ejighị m transport ya sị gị how much gị sị like 6 to 7k 6 to 7k ya sị gị na baby ọkwa ibi n'ọkpọ ụra ata ebe a gị sị ebi m ebe ime ime 6 to 7k ga-ezu m abịa beti mbịa ị gaghị atọ ọchịkpa m ị gaghị nwaanyị ọgbara gị otu ahụ na mba echefulala ewe oweke mana ọ nwere ihe ụmụ nwaanyị ga-ekwe mbịakwa ị gaghị atọ ọchịkpa m ị gaghịkwa atọ ọchịkpa ma anọkwa m na the mood bọrọ ya nwoke abịazie eke obi tie mana ikekwe nwere ka o si dị ara ya ya kpochi obi gbaa transfa gị nwa bụ nwaanyị ala ọkụọ ya kpọzie ekwentị asị na nọmba adịghịzi reachable ha uche ọ na-agbawa obi o mba ọ na-agbawa obi n'eziokwu ọ na-agbawa nwoke obi tum nwoke obi tum mana nwoke gawara ogologo akọ ka ọ gara ịkọ ihere omee nwoke ahụ ọ wụ na love nwere ike nwoke ahụ mere ya out of love ebe out of magnanimity love na 6,000 naira abụkene ihe a nịtachidere eze onye nwaanyị ọbụla e nyere ego si deliver polling unit ya gịnị ka a na-akpọ ihe a ahụna m ozi gị na Facebook anyị Okorie Aṅụlịka ọsọ ụtụtụ ọma uche na ọ bụ GHE University Update 101 gịnịkwa na nke a wụ bad attitude ụmụ nwoke achịgbuola onwe ha nwoke si yes n'ihi ya nke a wụ update nye gị nwa bụ nwoke nsogbu adị onwe na ka isi nye nwaanyị ego ya erie ya mechara ọnụ ohere dịara gị jikwa kọtụ jee gbaa akwụkwọ anyị ekwela wetakwa evidence ụmụ nwaanyị ṅakwanụ ntị sakwa na anya unu mmiri ị bọọla chi good morning ụtụtụ ọma ọrụ echifu ego were na-ekwu biko onye si na-ekwu ọwụ nwaanyị ọwụla nọ na nwoke ego ga-edelivarịla onye ọwụla na-ekwu da nwoke ahụ onye iberibe leta ga ahụ famili ya ọ meghị oke ele otu ochi mara na ọ na-eta ga ahụ famili enwere ndị na-enye famili ha billions of naira pụta nwaanyị n'ozu ya like ya na-enye m agreement because ya wụ like this nwoke a ga-alụ nwaanyị a ga-alụ
ọwa approach butere eji gọzi na nwaanyị amụtakwa nwa bikọs onye kwuweta nwoke ahụ onye iberibe hụ nwaanyị onye ahụ enwe ike ịchọ ka anyị wuru omume ka ọ gịnị tụ aka mma gaa nwaanyị richard ya dị n'ife nye ya bikọs otu a na anyị ga-enye nwaanyị ego na-ajụ rie ego m ma alị ya pere ndị enwere ike gakpọ ya n'arụsị yi na ya alụkwa ọrụọla nke otu ahụ ghọtala so gbanọ ha bata n'anya ha ka e nyere ego ya dị n'ife ya wee otu ndụ anyụọ onye ụlọ ike gwara uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya nwene ihe ndị uwe ojii steeti Rivers na-ekwu bụ na ị bụrụ nwaanyị na nwoke ego gaa deliver polling unit gị gaa n'ihu Anita Chidera Eze n'ozi nke a si n'aka dike Don Mega ọ sị na o kwenyere na ihe nwaanyị onye uwe ojii a kwuru na ọ sọpọtụrụ ha wee bụrụ ya anyị ahụ na nke gị Miss Lamba Cruz ọsọ ụtụtụ ọma uche ya gaziere gị nọ anyị ahụkwala nke gị kedu ebe aha gị ahụ gara Calvin Chimezie ọsọ ụtụtụ ọma uche nwa gara mmanya zuziri nke ọma na ọ naghị akwado nke a ma otu ọ dị egwu ụbọọla chi ya ole ibe ihe ọkọmre Linus Tool mmezala ọgwara ime mba nnọọ Imo steeti Nigeria uche nọta ezi adị m nnọọ mma nwoke ọma ekelele m nwaanyị Gini a na-anọkọ ndewo udo dịrị unu dịkwara gị nọ ihe gbasara ihe a ọ dụwala n'afet mmadụ nwoke na nwaanyị chikwota aha na-emebi the society otu esi emebi society wụ ha ahụkwa ha ndị oyibo na-akpọ breach of contract breach of contract ha bachara mana ọrụ ngo a na-enye ndị mmadụ enye ha ego ka e were ego ọ bụrụ ụzọ a small time emecha ha ga-enwetọpụ nke ọzọ fọrọ ha eri ego rie ọrụ ụzọ a na-agazi kọt ajụziri kọntraktọ ọ bụ otu a ka ọ dị maka from bloody abịa na bloody food ọkwụcheghị ibe ya otu a so ọ dị mma ka a sọpọtụrụ m polisi kwuru mana agwa na ọnọkwa n'iwu ọ polisi kwuru mana lọọ akwadobụkwa ya so a gaghị agbalịkwa hụ na lọọ kwadoro ya ma ụlọ ọrụ ndị House of Assembly Rivers State nwere ohere maka ụdị ihe a na-enwetakarị ya ohere so ha mekụchiri na iwu dịkwa ya kwado ya maka onye polisi nwere ike ijide mmadụ onye ahụ ejigharị aha gbaa ha akwụkwọ na kọt ajụasịrị lọọ kwadoro ihe n'ume ndị polisi abịa onye polisi agbara ntị udo dịrị gị dịkwara gị ya gaziere gị uche onye adịghị ya njọ gaa n'ihu na Facebook anyị Anita Chidera Eze n'ozi nke a si n'aka Naza Faith ọ si ụtụtụ ọma ndị nke m nọ na studio ebe a ọ si na ọ sọpọtụ o kwenyeghị na ihe nwaanyị onye uwe ojii a kwuru na o kwenyeghị ka ọ dị anyị ahụ na nke gị na Facebook anyị kedu ebe aha gị ahụ gara anyanwụ Chika ọsọ ụtụtụ ọma na anyị kwuru nke ọma ahụkwala nke gị Injinia Collins Onwachukwu ọ si ịnara nwoke ego na-esho ihu ọp na ọ bụ ihe ndị oyibo na-akpọ criminal offense n'ihi ya o kwenyere n'ihe ahụ ndị uwe ojii steeti Rivers kwuru ya gaziere gị nọ o wee bụrụ ya ịbọọla chi ụtụtụ ọma ya nke awụja ka na-esi n'eke dakpọ awụja gbapụ ya ọsị nọ onye nara mmadụ ego ya ga-enye ọhụ ochie narị ego biko ọsọ ọkwa ya ime njọ kega ọ yahoo wụkwa wayo ọ na-ikwete mmadụ uhe obi atọcha nwa okorobịa ụtọ ibi na ọ nwere ike chichere gị rice dowe zụọ mmanya ya dowe gwakwa ndị enyi eso nwere onye na-abịa anya taa den gaa ele chesa ga lafrebe onye riri nri ọrụ mmadụ ya gara ya ọrụ ya ahụ ọkweghọtago nwaanyị polisi a ga-ewepụrụ ya aka n'ihi okwu ezigbo ohe so ọ ga-esokwele ịkwụchilata mpụla arụ ala so that ụmụaka ihe gaa rie ihe amen gị ya onye na-adịke na-aga kwuo eziokwu sị adịke gị na-abịa adịgbu a ga-egbu gị nke kwuo okewe eziokwu gị kwetele gaa ya ma ị gafe ya hụrụ ga-ewere ndewo ya gaziere gị Anita Chidera Eze o nwere ihe awụja bịara kwuo n'ụtụtụ anụmanụ chara ịma ọ na-adị mma ịbụrụ nwaanyị nwoke chi ịgba gị enyi gee ntị gị lee ya anya wọchị ya nwoke a
ịlaikara ya ọ wụ ụdịrị ihe ị chọrọ ga-egbaye ya ọnụ ị ga-alụ m ka ọ bụ na ị gaghị alụ m kpọmkwem are you getting ya sị gị na ọ ga-alụ gị gị si na ozube anana ya ego ọ laịfụ gị ka eji a na-ekwu ihe kpọrọ ya ga-agụsigodi nne na nna gị si lee onye na-achọ ịgbado m this person wan befriend me ama m na aghọta o zie gị sị gị bịa n'ụlọ ya ya bụrụ na ị gaghị abịa gị gbaye ya ọnụ hello sir I am not coming. I cannot come. Akwa ị na-aghọta onwenye ebe m na-abịa to hell with your money jidegodo ego gị anaghị m eme gịnị abịa mana ịdị njikere na ị ga-abịa if possible were ego gị gbaa transport iruo ya enyechie gị ma ọ bụ gị nara ya ego mee gịnị bịa eji m n'aka na ị nụrụ ya nke ọma maka ndị na-ederive joy na ịgbawa ụmụ nwoke obi ịgbawa ụmụ nwoke gịnị obi uche ibela itiela mkpu n'oke olu etiela m ya bụ mkpu n'olu dị high eji igbe agba ya onye ọcha na Facebook anyị n'ozi nke a si n'aka Comrade Ompadek Chidozie nwe osu ụmụọkanne dị na kansụl ime obodo ọha ji egbe ma nke steeti Imo zibata ozi ya ọ sị nke a bụ the most peaceful community e nwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma ndị Eko FM na ụgbọala ukwu Dangote trọkụ ya egbuola ọtụtụ ndị Naijiria karịa ọrịa obiri na aja ọcha na ọrịa akọrọ ahụ kansa na ndị ụlọ nzukọ omeiwu ala anyị ha biko zikele ndị isi ụlọ ọrụ Dangote ha zie ha ozi gbaa ha ajụjụ ọnụ na ka ọ dị ihe mberede okporo ụzọ mere n'okporo ụzọ si Asaa gawa Ohu baa dị na kansụl ime obodo ha ji n'ụbọchị ụnyaahụ na ọtụtụ ndị mmadụ nwụrụ ahụọla m ihe onyonyo ahụ hụ ka ozu ndị mmadụ yasara ọ sị mana ka ọ dịkwa gọọmenti Tinubu ya biko kwupụta ọnọdụ gbata n'okwu gbasatara nchekwa n'ala anyị abụọ Naijiria ya gaziere gị nọ Comrade Ompadek Chidozie nwosu ịbọọla chie ị ka nọ ya mgbagbalị akpọghachie ị ga-agbalịkwa kpọghachie ka ị wee nwee ike tinye ike n'ọnụ na ya bụ okwu a anyị ji n'ụtụtụ a anyị ahụ n'ozi gị Michael Ọjị isi ọlụ zibata ozi gị isi ụtụtụ ọma Uche na Anita na Uche ị hụrụ ya ndị uwe ojii kwuru na ị kwadoro ya ọsọ udo dịrị anyị ya dịkwara gị nọ ị bọọla chie ụtụtụ ọma Good morning. Ndewo I'm confident. Gaa n'ihu Biko ya m chọrọ ikwu ụmụ nwoke ya were sọmọfụ ụmụ nwoke na-amaghị ha chi ego eme ọ nwere ndị ga-akpata ego ha ga-eji aṅụ mmanya so eleghị mere na ụmụ nwaanyị ndị ga-ama ihe ha chi ego eme eleghị mere na ha ga-ewere ya mere ihe ọ dị egwu ka bụ ka o chere obi gị ya gasịrị lọ wee bụrụ ya na Anita gbapụ ya ọsọ na Facebook anyị nwaanyị ọma n'ozi nke a si n'aka Bentraco Holdings ọ sị ọ dịghị mma ịnara nwoke ego ego ụgbọala ego transport ma ị gaghị abịa hụ ya na ọ dịghị mma atọ na nke a jọrọ njọ nke ukwuu o wee bụrụ ya ahụna m nke gị aha n'otu Ikechukwu si ụbọ ọhịa ndị na mjeri zibata ozi ya ọ sị nwaanyị ọbụla ma na ọ gaghị aga ịza nwoke oku ya biko ya anana ya ego ọkwa ị na-aghọta na ụmụ nwaanyị ha kpachapụ anya ka ha si agakwuru nwoke ha na-amaghị iji wee hụ na egbughị ha ewepụghị ndụ ha ya gaziere gị nọ aha n'otu Ikechukwu ị bọọla chie Bọọlachi Uchenna Clever Ọnụọha ndewo Mmeta eze Bọọlachi ọ bụla ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha ibi n'okwu na ụkpụrụ na anyị afaịlị na akwụkwọ kem m na-agwa gị eziokwu agbawala gị obi agbawala m obi nchecha transport enwere kesi nchecha transport ya gwa m tinye ya nọ n'ụzọ mmegharị ahụ na-adọ m tia yes coming ọtụtụ mmegharị ahụ tia yes coming after everything ọbịa ahụ afaịlị m akwụkwọ m ọrị mma ana m agwakwana ụmụ nwaanyị sị gị mara na ị gaghị abịa na transport
a na-akwa ala ọgwụkwa sọpọtụ datị na ese ndị a gị transport na ị ga-achị aga n'ụlọ ya ihe eji nwee fast food gị ga fast food na-eke ihe na ibelibe abịagozi abịa bet ọ na-aka njọ na-eji ahụ dị abịa ndewo kasịrị gị nwoke ọma o wee bụrụ ya ịhụnanị ụdịrị ihe anyị na-eme n'ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo okwu selite isi okwu nidiri attention okwu nidiri ka etinye ya ọnụ anyị etinyekene ya gịnị ọnụ biko ịbụrụ nwaanyị na-anara nwoke ego na-anaghị eshi oyi ọp anazina gaa n'ihu Anita Chidera eze n'ozi nke a si n'aka Ugo Kelvin ọ sị mmanya na-agwa ya na-enye ya ndụmọdụ si ya n'ebe ụmụ nwaanyị nọ na ha erikwala ego nwoke nwoke ma ha dị njikere ha na nwoke ahụ ikurisibe if you know like that man no eat money ọ sị n'ihi ya o kwenyere n'ihe ahụ ndị uwe ojii kwuru ọkwọsị onye ọbụla riri ego nwoke ya jee kwụọ ụgwọ ya agwara m nke gị Presi Mma Simeon ọ sị oke aha gị mma emere nene si ahịa Rochas ọ sị uche na ihe ọ na-eche bụ otu esi akọ ụdị akụkọ a n'ụlọ ikpe dịka enyere nwaanyị ego ka ọ bịa na nke m ka m dinaa ya ọjee bịa nke nwaanyị asị amanyere gị nye m ego ọ sị nke a dị nnọọ ka ebe ụmụaka na-eme ihe ọkwa n'ihe mere ọtụtụ ụmụ nwoke agaghị anwa ya anwa sị na ha na-agba akwụkwọ na nka makwa ihe n'ọgwụ na iziri Cynthia si Cynthia bịa ka ị dina ụlọ ikpe ga-ajụ gị kedu ihe mere iji zie ya Cynthia sị na o ziri m ka m bịa ka ọ makwasa m a na-akọ eri aga m ala ka ịnọdụ ya wuru witness ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa gbalịa sonyere anyị na mgbede mgbe ọ ga-akụ elekere 5 maka ihe omume anyị bụ ụwa dị egwu akụkọ mere British gbara German ịgbaji ihe omume ịgbajọọla ọtụtụ ihe ọ ka nwekwara ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya agagharịkwala agagharị n'ụtụtụ taa ndị ụnụ nụrụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zụziri nke ọma nakwa Anita Chidera eze anyị wee na-asị ka ụtụtụ taa bụ Tọzdee afọ gaa n'ihu na-amara gị ma ndewo The sound of the city. Okwu 100.7